ama ọ bụrụ ugbu a ka ịgbanye ihe onyonyo gị n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme anyị ka nọkwa n'ụtụtụ ọma nọ ebe mụ na nwanne m nwaanyị Oriakụ Ọkpatakụ Odoziakụ na onye nchịkọta na-ada ewetara unu ụmụ ihe ndị ahụ gbasara ezinụlọ otu unu ga na-esi enwe obi aṅụrị ịma na ụtụtụ ọma nọ nke ngwụcha izu ụka bụ ofu na-enweghọ nke ọ na-adị ka ya tupu anyị aga ezumike anyị nọ na-ekwu ihe gbasara uru ọ bara ezinụlọ na-apụ apụ ma nwoke ma nwaanyị nwa ụmụaka uru ọ bara ka a na-achịkọta ka a na-apụ n'oge ọ da-adị mma emeche a na-eche ofu onye maọbụ a na-eche mmadụ na-abụ ọ dịka ndị nke ọzọ ha enwe ha aka ọrụ maka na ihe mere mma na-adịkwanụ mma ya bụ isiokwu anyị tinyere ọnụ mana anyị abatago na mgbe anyị na-eji ekwu okwu maka ndị ama ama ịma na mgbe ọbụla anyị kwuru ndị ama ama enwere ebe uche anyị na-aga mana mụ na nwanne m nwaanyị anyị na unu nọchaa n'ụbọchị nke taata anyị ga-emepekwanye unu na ụfọdụ ihe ndị ọzọ eji ama ndị ama ama na-abụghọ ndị nke anyị na-ebu n'obi ọ ga-abụkwa nwa unu nwaanyị Adịkwunu ji eme ọnụ Uchechi Chukwu maka unu na ya na-anọ nwaanyị ọma amakwa m ekwuru m ya ka ọ dị gị n'obi ị na-ekwute ya kpọmkwem ị na-ekwute ya nnọọ kpọmkwem maka na ihe siri ezi anyị nụrụ anụ ndị ama ama obi anyị gbanye ndị a na-ahụ na ihe onyonyo ndị na-eme egwuregwu ndị na-akụ egwu ndị na-azọ ndọrọ ndọrọ ọchịchị ma ihe dị iche iche obi anyị wee ebe a ka ọ gaga mana emere ụzọ dị iche iche mmadụ si eme omume ndị ama ama kedu ụzọ ndị dị otu a kedu ndị a ga-ama na ụdị a enwere ndị nọ ha anaghị apụta na ihe onyonyo ha anaghị eme ebe a na-apụta ụwa niile ahụ mana ha na-emepụta ezigbo omume gosikwa na ha bụ ndị ama ama ma ọ bụrụ ma anyị amaghị ihu ha na Chineke nọ n'igwe na-ahụ ha na-ama ha kedu na ụdị ha nwere ụfọdụ ndị na-eje ebe dị iche iche a na-enwe ọgba aghara a na-enwe nsogbu ga na-emekọlata gịnị ka udo wee dị n'ebe ahụ ndị na-ekwuchetịrị ndị a na-emegbu ndị ahụkwa ndị ama ama ọ bụrụ ma anyị pụtara n'ihu ihe onyonyo ka ahụ anyị ụfọdụ mgbe ị ga-apụta ama n'ihu gị mana amaghị ezi agwa ị na-akpa ụfọdụ ndị na-akpa otu ahụ ozi iwu gịnị ndị ama ama ụfọdụ ndị na-aga n'obodo na-anapụta ihe ndị mmadụ anara n'ike na-eme ka ha nweta ụfọdụ ndị dị otu ahụ gịnịkwa ndị ama ama ndị na-abụ ha fụ ndị n'onwe ha ka ọha ha gị bụ onye na-ege anyị ntị ị nwere agbata obi gị n'onwe ha ka ọ fụrụ rie ịpụta obere nke ahụ ị nwere ike biri gị anya buru ya n'obi na ịbụkwa onye ama ama maka na ndụ onye ahụ ị na-enyere aka onwekwa onye ya dịka ya onye ahụ amakwa ndị a na-ene na onyonyo ọ gị ka ọ ma bụ maka na ị na-eme ihe na-emetụta na ndụ ya gịnị mere anyị ji wee bupụta isiokwu a maka na ụfọdụ n'ime anyị na-eche mgbe anyị ga-enweta ego ime nke ọ ga-abụ ụwa niile nụ ya tupu adị anyị ka onwe gị ihe anyị mee biko onye ọma na-ege m ntị obere nke ahụ ị nwere mmadụ one ka ị na-emetụta ndụ ha obere nke a Chineke ji gọzie gị kedu ndị na-etinye ihu ọchị n'ọnụ ha echena mgbe o zuru na-awụfu tupu iwepụta aka nyere ndị nọ gị n'akụkụ aka obere nke ahụ nwere biko mee ka ndị nọ gị n'akụkụ na-esirute ya obere ọkwa ji mmanụ ehiwo ya otu a onye pụta osere nke ya ọ na-agbasa ebe niile onye ọbụla na-enwe obi ụtọ n'obi m onye ama ama onye ọbụla na-enyere ibe ya aka ka dị gị nwa ma ọ bụ mụ nwa ha na-abịa ekiri n'ihe onyonyo nwaanyị ọma otu a ka ọ dị maka mgbe ọbụla ị mere ihe ọma ahụ ndị ahụ ebe ahụ ị mere ya marala gị ọmụma nke ahụ kachakwa ịpụta na onyonyo ma enwe ezi ihe ị na-eme na-enyere ndụ aka ụfọdụ ga-elecha ndị na-enwe ha aka ọrụ kpokọlọta ha n'obodo bịa nye ha ọrụ ndị ahụkwa ndị ama ama n'ogbe dị iche iche maka na onye ọbụla a ga-apụtacha ka ebulie ha elu ọ sị na ụfọdụ ndị na-eme ihe ha na nzuzo na-eme ihe ha dị mma mana ha ahụkwa ndị ama ama na-akpọ ha ihe ikwuru kịta chetere m ihe mere izu ụka abụọ gara aga agara m ahịa ịga zụta ihe nwatakịrị nwa okorobịa mụ na ya so nwa obere nwa ezinụlọ o si onwe ka ọha ha ahụhụ wee rie mana nwatakịrị a mere ihe m na-asị na m ga-emecha mepụta n'ọkwa n'ụwa ihe ga-eme ka onye ọbụla mara ihe nwatakịrị a mee nwatakịrị a gara ịzụta ihe ndị a na-ama aka n'akpa wee ọhụ ka ha tiri aka n'akpa mmadụ were ihe dị n'akpa ya ha were ekwentị were kwe pọs onye ahụ tiri ihe nwatakịrị ahụ ihe a kpasa ihe o bu chụọ onye ahụ mere ihe ahụ ka ọ na-achụzi ya otiwezie mkpu ndị mmadụ eme gịnị agbakọọ wee bịa napụta nwatakịrị a mgbe a manyere aka n'akpa ya ahụ ihe ndị mmadụ dị iche iche o zuru nwatakịrị a buru ihe anyị na-eme gịnị chọrọ m bịa ebe m nọ si m Aunty Uche ma mgbe niile ị na-asa anyị na anyị na-eme gịnị na-eme ihe ọma nekwa ihe m mere nekwa ihe m hụrụ biko na ihe ndị a chọrọ m ụzọ ka o ruo ndị nwe ya aka mana onwe ihe gbawara m obi mere m ji wee na-ebute okwu a nwatakịrị nwokorobịa aha ya bụ ihe anyị
ama m na m ga-emecha n'oge nwenata ofu ụbọchị m ga-akpọpụta nwa ahụ maka na ndị a bụ ndị a na-akpọ ndị ama ama ọ ya wụ ndị ama maka na nwatakịrị a ekwentị o weta bụ nke a na-akpọ hasnọ nke a na-ewu ewu a na-ere ₦1,000 onwe ihe yiri nwatakịrị were ya banye gịnị gaa ree ya were ego gaa were ihe anye m mgbe onye nwe ekwentị kpọrọ nsị a nekwe ebe dị otu a nekwe ebe dị otu a ka anyị nọ nekwe ihe mere nwaanyị a jere bịa ka ọ batara nnọọ ka o si wee mee ya bụ nwatakịrị ihe a gbawara m obi nsị ịhụgo ihe mere ụmụaka adịghị emezi ihe ọma na ọ bụghị ma onye ahụ enwere onye na ya n'akụkụ na-anye ya ndụmọdụ na-akwalite ya nwaanyị apụta were ya bụ ihe ekwentị were 1,000 naira tụsara nwatakịrị ọjụ dị ya si ya nna kedu aha gị kedu ihe ị na-eme kedu ka i si wee mee ihe a wee weta ya nwaanyị ewere ya wee pụọ mana ofu onye nke ọzọ onye nke nwe pọs mere ihe tọgburu m atọgbu mgbe ha bịa bịa iwere ya bụ pọs nwaanyị ahụ jụọ m sị biko kedu ka ihe a si wee mee nkọcharịa ya ọ sị biko nwatakịrị a kedu ihe ọ na-eme nsị a na o si n'ezinụlọ na onwekwanụ ka ọha ha ọ sị biko nye m ekwentị ya m ga-achọ ịkpọ ya ọ dịrị m na mma ọ ga-adị m mma ka ọ na-abịa m nso ka ahụ ha ga-esinyere ya aka ihe a wee tọrichaa m isi ebe m nọ nwatakịrị ahụ bụ onye ama ama kachasị ọ ya wụ ndị ama ama ọ bụrụ na ịpụta na-egosi maka o mere ihe mgbe na onwe ya na-eni anya o meghị ya na o nwere onye ọ na-eje ime ka o mee ya ka a sị na ọ bụ ezigbo mmadụ o mere ya maka na ezigbo obi ka o nwere ọ ma na inyere mmadụ aka dị mma so ebe ọ bụla ị nọ biko ndị nọ gị n'akụkụ gbaa mbọ na-eme ha ka ha na-enwekwa n'iru ọchị ka ụwa na-atọ ụtọ ka Igbo na-adịkwanụ na mma ọ dịrị gị mma dịrị m mma ana Igbo a na-atọ ụtọ ọkwa na ya bụ ndụmọdụ m nwere inye unu ndeewonu anyị ga-adọbiri obere ezumike ọzọ ọ na anyị jee bata anyị gbadakwa n'usekwu tụlekwe nwa kịrịkịrị ihe dị agha ejere ebe ọbụla anyị na-abịa